Lekwa na efulefu anụnwa trending video ya na-agagharị n'ihu akwụkwọ ebe o jidere otu nwata nwaanyị wee na-akụ ya ka ọ kụgbuo wee na-asị ya bụ nke nwaanyị na ọma na o nwere ike igbu ya ebe a na ọma na o nwere ike igbu ya ebe a wee sị onye na-ese ife onyonyo ya amakwa na ya ha ese ya ife onyonyo ọ bụrụ na ị chetara ya bụ trending video bịa ka m gbaa gị ọkpa n'eze na-aga m efu unu na-afụ kịta anụnwa eyi ha akwa n'elu bụ nyanwa bụ onye jidere ya bụ nke nwaanyị wee were ọkpa ya wee gbaa ya bụ nke nwaanyị ogige wee were ọkpọ wee na-asụ nke nwaanyị n'ihu na-asụ nke nwaanyị n'ihu na-asị ya bụ nke nwaanyị na ọma na o nwere ike igbu ya ebe a efulefu anụnwa ụnụ na-afụ kịta andị ya bụ nke nwaanyị enyere afịa wee dịka ozi ọma a na-akọwa na ife anụnwa merụ n'Aba o wee bụrụ na ife anụnwa meri n'Eprel na ọ bụrụ dịkịta ka o merụ nọ mgbe ndị ji ya bụ ife onyonyo ji wee tinye ya n'ihu akwụkwọ ka eji wee fụ ya na ọ bụrụ dịrị kịta ka o mere aka m etinyela unu foto ya bụ nke nwaanyị ma na-akụgo ya hei ihu ya adịghọ mma unu amakwana nke nwoke akụchara ya ọ dapụ na anahụ n'ọkwọ ndị n'ebe a bụzi ife bịa wee kunyite ya bụ nke nwaanyị nya ịgba ife bụ na mmadụ kunyitere ka ị ghara ịnwụ were ọkpị ya debezie n'azụ nke kwụrụ ọtọ mbọ onye nke ahụ nke nwaanyị nọrọ ana welu ya dabere onye ahụ n'azụ na-ekuzi na-eku amaghị na moto ka a na-eche ka onye ọkada ka e wee buru ya jebe n'ụlọ ọgwụ o wee bụrụ na ife na-esebuo na aga m efu anụnwa n'akụ nke nwaanyị ọkpọkanya na nwoke ibi ya na-anụ ọgụ n'ọkwọ mmadụ ka o binyelu n'ụlọ ebe ahụ o wee bụrụ na onye o binyelu n'ụlọ bụ onye chọrọ ịnụ ya bụ nke nwaanyị o jidere wee na-etigbu hei oyi ya bụ nke nwaanyị nọkwa ebe a ma na-asị na ahụ adịghị ya bụ nke nwoke na ike adịghị ya na ume onye eji wee gba ọgụ adịghị ya na o nwere ike obinyite nke nwoke akụrụ ya debe maka enwechara ife eji eme exercise ebe ahụ oduka okooko a ji eri wee na-eme akpa obi ya wee ifu akpa obi ya ama na ụfọdụ n'ime unu afụgo ife onyonyo ka ndị uwe ojii si wee jide akpa obi ya abụrụkwa obere ife hei akpa obi kakwọ nkụ amaghọ na egwu na-atụ onye chọrọ ịnụ nke nwaanyị onye nke akụgbuo ya onye itinyelụ n'ụlọ jidere oyi nwaanyị na-akụ ka ọ kụgbuo iti na ahụ adịghị ọnọrọ ebe ahụ hei mbụrụkwa nke nwaanyị ya mụ na agha ya wa anụzi ọ bụrụ na nke nwoke a kụgburu iti na ahụ adịghị kama ị ya akpọzie ndị mmadụ ka a bịa nye aka unu nọrọ ebe ahụ na ife na-ese okwu ugbuo na efulefu anụnwa tiri nke nwaanyị ife na osiri nri na kichin kasị na orifọrọ nri debe nke nwaanyị wee bịa wee na-emezi clean up wee fụzie anya bụ nri wee buru ya wee tụfuo n'ọkwa nri na-ese okwu efulefu a wee jidezie anya bụ nke nwaanyị wee na-etinye ka o tigbuo onye nke ahụ nụfuru tinyelu foonu na ntị bụ nyanwa na evidio ife ahụ ọ jụrụ ya bịa amakwa na ihe esem ife onyonyo ọ sị ya mba ndị uwe ojii sokwu wee kpụrụ nyanwa na ife eji wee kpụrụ ya bụ nọọ na ebe ahụ nya bụ ife na-eme na fe egboghị ọgụ na fe achọrọ ka nya bụ nke nwoke a tigbuo nke nwaanyị mmadụ na-aba agba ife akpụ wee jebe n'ogige ndị uwe ojii trọstụ anụ ndị uwe ojii Naijiria unu fụ ka esi wee kpụrụ nke nwoke ya mkata amụ abịagodu nnọọ ya ịmanụ gbaa ya sikinu o were ihu kpudo n'ala ewee kụnyezie ya ịga n'azụ aka wee ndị uwe ojii si n'azụ dọkpụrụ ya dọkpụnye ya enu ifu ka ife achọdụ ịgba ya ọkpa n'ihu ebe a nọọ maka ife onyonyo a na-ese wee kpụrụ ya si isi adịkwa ya mma na ọ chọrọ igbu mmadụ unu amakwa na mgbe a nne n'ife onyonyo a na-echekwa nri na nke nwoke a na ọnyanwa na-anụ nke nwaanyị maọbụ na nke nwaanyị bụ ọyị ya nwaanyị ike na o nwere ife ọfụ na foonu nke nwaanyị ma na ọfụrụ nwoke ọzọ ka ọ na-akpọ nke nwaanyị nye echere na fana bụ na onwe ife jikọta alụfa na o nwere ife ọfụrụ nke nwaanyị merie o ji eti ya ụdị ife a amadịrị na o nwere ife jikọtara ya na nke nwaanyị nọọ na nke nwaanyị na-eme mkpocha na nzacha na kichin ọyị ya nwoke buru nri onye a rifo tụfuo ka ọ na onye a siri nri nke nwaanyị buru tụfuo unu makwa na ụfọdụ ụmụ nwaanyị ike ọ bụ na ọnọdụ onye adịrọzi ya bụ nke nwaanyị mma n'ahụ ike na ọlaikihụ nke nwoke a ka agwa ya dị na ndị nke a nwere ike ọlaikihụ okwu ya bụ nke nwaanyị o ji wee na-achọ ife oyi eme ka o wee suo ya esu mana onye nke a sufeziri esufe ụfọdụ nwoke a ekwesịrị ịkpụtara ya dị mkpa ise ka fa pịa ya mkpụrụ amụ pịa ya aka na amụ pịsịsịa ya ife dị ya na amụ afọ ojọrọ onye a njọ ọ chọrọ igbu ya bụ nwata nwaanyị iwe ọkụ maka nni oyi nke nwaanyị nwoke nọkwa ya a na-akụ oyi nwaanyị dandu ka sepụretela mande abido cheka mba onye itinyere n'ụlọ ahụ akwụghị ụgwọ ụlọ ị nọrọ ebe ahụ na-ene ka e gbuo ọchụ na be nwekwa na ife mmadụ anyị afụkwa na bikonu ịmakwa na mgbasị ahụ nnenerie wee na-asị na ọ bụghị izizi nwoke a na-eti nwaanyị ife eche na oyi ya nwoke ma nwunye ya kedu ka nwoke ya esi wee na-eti gị ụdị ife a ị nọrụ
na ọ bụrụkwa ntụ a ka esi anụ di na nwunye na aka nnọọ kpịa kpakpa m adịrọkwa na ya bụ ife na nke nwaanyị anụnwa kedu rizin ya akpata na nke nwoke a na-eti ya ụdị ife a na ya bụ oyi nwoke maọbụ na ọmala eji ọ ka nọrụ ọ na-abụ na amụ nke nwoke n'obuke ka ọ na-abụ maka na nke nwoke nwere ego ka ọ maka na nke nwoke nwere moto onweghị ife m echefọ kpatarụ anyị eji wee tighe ụdị ife a ị ka nọrụ na ya bụ releshọnship maọbụ na ya bụ maleji na ịchọrọ mgbe e gbuoro inyi ọnwụ ọ mgbe a ka ị ya apụ ụna amakwa na mama adịrị na o nwere ife jikọrọ fa na abụ nọọ nke nwaanyị ri bụ oyi ya nwoke enwe ụlọ efulefu a wee bịa binyelụfa ike onye mana oshi ka ọ na-ezu ka ọ yahụ ka ọ na-eme ka ọ na-esi oke ite na-achọ onye oyi eji gwọrọ ọgwụ ebe iwu ụwa ya na-ewe ya ọ na-achọzi ka o gbuo nwa mmadụ ka ọ na ọ chọghọ ka nke nwoke tinyere ya n'ụlọ ka ọ nụọ nwaanyị ka o wee kwu ya nọchie ekwensu ajọ mmụọ tụfịa kwọ ndị uwe ojii ka ọrụnụ m ya separate lamande abido cheka kụpụrụnụ m ya ife na-ekweri ya egwu na ya bụ nwoke afọ jọrọ ya njọ unu fụ nke nwaanyị ivunu mgbe a nenecha ife onyonyo a ife ekweghị m eji iwe na-ewe m na-asị onye maka ya bụ ihu nke nwaanyị ya adị maka na ososo n'ihu ka ọ na-ewe ya ọkpọ na-asị ya na o nwere ike igbu ya n'ihu oyi ya nwoke na-asị mgbe ahụ onye ma na eze adịzikwa ya bụ nke nwaanyị n'ọnụ na o were gwa aka ayọn ya kwụsịsịa ya eze ka onye ma na nke nwaanyị ọ na-afụzikwa ụzọ ka ọ kụpụ gwa ya mkpụrụ anya mana tangod ka m fụrụ ihu nke nwaanyị ihu ya dịtụkwa mma na ọ na-akpụ n'ọbara juru ya n'ihu mana ọ bụ ọdịrị ife m mere spet nke nwaanyị edifendịkakwa onwe ya na ọ bụrụ na o nyere onwe ya ohere amakwọ m na ihu ya ife a ya ejizi ya wee mee ekene dịrị Chukwu na onye m fụtara ihu ya nnọọ ihu ya ka dị mma na obere ife mere ya n'ihu afọ ajọkakwa nke nwoke ọ bụrụ niile na-enye bụ ife onyonyo ị ya anụ mgbe ọ na-asị ofu onye na ya etinyekwa n'aka ebe a na ya abịakwa n'ebe a onye nke ahụ jikwa ife onyonyo wee na-ese ya onye nke ahụ bụ onye setara ihu ya ọfụma mgbe ahụ ọ na-eti nke nwaanyị ife ụna mana ndị uwe ojii na-akọwa na ọ naji onye nke ahụ fon ya na ndị na-ebe ahụ kwesịrị igba ọgụ na egwu na-atụfa duto na onye nke a nwere akpụ obi onye ọbụla wee na-atụ ya egwu na-enwere ike ọbịa otiri utinyere nya bụ ife n'ọkwa ya kpatara na egwu ekweghị ndị m n'ebe ahụ wee gbuo nya bụ ọgụ imajin na otichara dagieri ife na-alụkwa ndị n'ebe ahụ vidoro ife fonu fa wee fichasịa ya ụnụ mana onye nke anụnwa na mgbe ọ na-evidio ya na ọ jụrụ ya ọ na-evidio ya ọsị mba ọ mahụ na ovidoro ya maka ọ bụrụ na ọma ọ ka a nara agbụ ya fonu ya ka ụnụ fụ na nke nwoke a na-ekwe nsu ka ọ bụ